Tie eze nzuzu, onye gba n'ọsọ eze nzuzu, onye gba n'ọsọ n'okwu ọdịgo mma, onye gba n'ọsọ. Igbo ndị ọma na-ege m ntị, ụbọchị elukwago ka ọ na-elu. Onye ọnụ na-ahụ n'ihu akwụkwọ bụ Maazị Ndụ. Maazị Ndụ bụ onye ihe ọgụgụ, bụrụkwazi onye ihe odide. Tata ka anyị na-ewetara ụnụ ihe ọgụgụ edegara ụmụntakịrị. Mgbe gara aga anyị agụọla ihe ọgụgụ edegara ụmụ Igbo, onukwu na ndị ụka, akụkọ ihe mere n'ala ndị mmụọ. Tata ụnụ ga-anụ maka ihe ọgụgụ edegara ụmụntakịrị. Ihe ọgụgụ edegara ụmụntakịrị bụ akụkọ egwuregwu ezinụlọ ọbụla ga-eji na-ezuru ike n'oge ezumike, ma ọ bụ n'oge mgbede, ma ọ bụ n'oge wikend. Ezinụlọ ọbụla ọ ga-enyekwara ụmụntakịrị anyị aka, ọ kachasị ụmụntakịrị ndị a mụrụ n'ala bekee, iji wee na-amụtawaga asụsụ Igbo. Anyị agaghị ekwe ka asụsụ Igbo daa mmiri. Yes, onye kpọọ ọba ya mkpọkọrọ, agbata obi ewere ya gbuo ahịhịa. Anyị na-asịkwa ka ndị ihe anyị na-eme na-amasị sonyere anyị, gbasaa ya bụ ozi. Sonyere anyị na ọkụ amosu YouTube na chanel nke akpọrọ Ancestral Whispers. Anyị na-ayọkwa ụmụnne anyị ndị zitegoro anyị akwụkwọ, ndị ọbụla zitere anyị akwụkwọ, anyị ga na-agụpụta akwụkwọ edegara ụmụ Igbo. Anyị na-arịọ ụnụ ka unu zitere anyị na the soft copy. Soft copy ga-enye aka maka ị na-agụpụta ya. Ọ bụrụ na itinye ya bụ soft copy na screen, ọ ga-adị mfe ị na-agụpụta ya bụ akwụkwọ. Akara igwe anyị dị ebe a. Sendịara anyị soft copy na WhatsApp. Akwụkwọ anyị na-ekwu okwu ya bụ ihe ọgụgụ edegara ụmụntakịrị, nke si n'akwụkwọ akpọrọ Onye gba nkịtị. Onye gba nkịtị, chi ya agba nkịtị. Geenụ ntị n'isiokwu. Ịgụ akwụkwọ amaka, mana mmadụ ịgụ ma ghọta ihe ọ gụrụ n'akwụkwọ dị mma. Nke kasị mma bụ mmadụ iji ihe ọ gụtara n'akwụkwọ bara onwe ya ma ọ bụ obodo ya uru. Onye nkụzi nwere ike ịnwụ anwụ, mana akwụkwọ agaghị anwụ anwụ. Mgbe ọbụla onye jiri teta ụla chọọ ndị nkụzi ma ọ hụghị, o were akwụkwọ kụziere onwe ya. Ihe kachasị mma n'akwụkwọ a abụghị mkpụrụ maọbụ ahịrịokwu dị na ya, kama ọ bụ akpa uche ọ na-ebunye onye gụrụ ya. Onye gba nkịtị bụ akwụkwọ njiri chụọrọ ụmụ Igbo niile aja, ọ kachasị ụmụ Igbo ndị a mụrụ na mba. Aka ndịkwa n'elu maka ndị nne na nna ndị ghọtara na asụsụ bụ ndụ mba. Akwụkwọ a na-akọwa maka otu nwatakịrị a na-akpọ Arinze Chukwu. Nne na nna ya si mba Amerịka dunata ya n'ala Igbo. Ka ha na-amapụ obi na Arinze agaghị emenwu ihe dị n'ala Igbo. Arinze mere ihe tụrụ ha n'anya, ihe tụrụ onye ọbụla n'anya, ma tụrụkwa ugo. A sị na ọ ga-amasị gị, ọ ga-amasị gị na ezinụlọ gị, ọ ga-amasị ụmụaka gị. Ụmụaka gị ga-esi na ya na-amụta asụsụ Igbo. Geenụ ntị ka anyị banye na ya bụ akụkọ. Ihe ọgụgụ edegara ụmụntakịrị. Isi nke mbụ. Onye nkụzi ọhụrụ ha atụfughị mgbe iji mee ka ya na ụmụ akwụkwọ mata onwe ha. Maazị Obijiọfọ abụghị mgbadata na nkụzi. O so na ndị isi na ngalaba praịmarị. Obijiọfọ akụziela nkụzi n'ụmụahịa, kụzie n'ihu ọgụ. Ọ kụzierela anụ elu, kụziere anụ ala. Nwata kwuo uche ya ka o ji eso ụmụntakịrị, ma na-akwanyekwara onye ọbụla ugwu kwesịrị ekwesị. Ya mere ụmụ akwụkwọ ya ji hụ ya n'anya karịa ndị nkụzi ndị ọzọ. Maazị Obijiọfọ nwere ihe ọ hụrụ na nkụzi o jiri tado eze arụ na ọ ga-anwụ n'ime ọrụ ahụ. Ndị otu ya
ndị ya na ha kụziri nkụzi mgbe elubala ọsa agbanwechala ọrụ aka. Ego adịghị n'ọrụ nkụzi. Ọchịchị rie taa nwụọ taa nke wakporo nwa Naịjirịa gụpụrụ ndị nkụzi kpamkpam n'ihe a na-eme. Ndị na-achị achị mere onwe ha eze onye agwala m, nke na ha achọpụtaghị na ọrụ nkụzi so n'isi ahụrụ kwaba okpu maka mba ọbụla chọrọ ọganihu. Onye nkụzi kwesịrị iji ọrụ ya rijuo afọ ma zụkwa ezinụlọ ya, mana ọ dịghị otu ahụ n'obodo anyị. Agụụ na-ebido ikwe ndị nkụzi n'aka mgbe ọbụla ọnwa gbara ọkara. Maazị topụrụ ogologo na mmadụ mana anụ adịghị ya n'ahụ. Onye rere ya anya ga-achọpụta na agụụ dị nwoke mmadụ n'ahụ. Uwe ya niile bụ mgbado ọgọdọ ka o ji agbado ya. Nzọụkwụ ya bụ nke onye nche a na-akpọ Idigo lekọtara anya wee gụọ Obijiọfọ mmanwụ Ịzaga. Maazị Obijiọfọ ekweghị ka ihe ndị a niile napụ ya ihe na-enye ya obi ụtọ. Nkwenye ya bụ ka ọ zụpụta nwata ọbụla aha nyere ya n'aka ọfụma, ka ha bara onwe ha uru ma bakwara obodo ha uru. Taa bụ ụbọchị nke mbụ na mbido afọ akwụkwọ. Ahụ tọrọ onye ọbụla ụtọ banye na klaasị iji gosi na ezumike izu 13 apụbeghị ha n'ahụ. Arinze na ụmụ akwụkwọ ibe ya kwụrụ ọtọ ozigbo kelee Maazị Obijiọfọ ka o tinyere isi na klaasị. Nwoke na-aga ka mmanwụ Ịzaga n'ezie. Ikuku na-enyere ya aka mgbe ọbụla ọ na-azọpụ ije, nke na ụmụ akwụkwọ anaghị ama mgbe o ruru ha nso. Ụmụ akwụkwọ kwụrụ ọtọ kene onye nkụzi ha. Onye nkụzi kwere ụmụ akwụkwọ ya ekele ma rịọ ha ka ha nọdụ ala. Ka ọ na-edewe akpa ya ka ọ na-atụtụrụ mkpịsị edemede, Maazị Obijiọfọ anọghị n'igbu oge. Ọ na-adị ya ka nwata ọbụla nọrọ n'afọ nne ya mụọ ka esi agụ ma ka esi ede. Maazị Obijiọfọ lere ụmụ akwụkwọ ya anya n'ihu nke ugboro abụọ were dee ihe o dere n'ụgbọ edemede. Gwa anyị okwu. Gwa anyị okwu. Gwa anyị okwu bụ ọkpa okwu o wepụtara n'ụtụtụ ahụ ka nwata ọbụla pụta n'ihu ọha kọwaa onwe ya, kọrọ ụmụ akwụkwọ ibe ya akụkọ ma ọ bụ ihe nyere ya obi aṅụrị n'oge ezumike. Amamihe dị n'ụdị n'ụdị. Ọ bụghị naanị so n'aka okenye ka esi amụta ihe. Ụmụ akwụkwọ na-amụta n'aka ibe ha. Okenye ma ndị nkụzi na-amụtakwuazị n'aka nwata ma ọ bụ n'aka ụmụ akwụkwọ. Maazị Obijiọfọ anaghị agba egbe ọnụ. O so na ndị kwere ma kwesie ike na nwata kwọcha aka usoro okenye rie nri. Ọ makwara na ụmụntakịrị ga-emesịa bụrụ ndị ndu. Ya mere o ji agba mbọ ime ka ọnụ sie nwata ọbụla ike, ka egwu pụọ ụmụntakịrị n'ahụ mgbe ọbụla ha pụtara n'ihu igwe mmadụ ikwu okwu. Ozigbo Maazị Obijiọfọ kọwachara ọkpa okwu ya, ụmụ akwụkwọ ụfọdụ bidoro kọwa ọkọ n'isi, ụfọdụ bido sewa ụtịrị. Ọ bụghị ha dum ka ọnụ siri ike ịpụta n'ihu ọha mmadụ kwuo okwu. Onye nkụzi mepụrụ nwata akwụkwọ nọ n'isi oche ọnụ ka o dewechara mkpịsị edemede. Chibụzọ igwe mmadụ o ruo n'omume. Pụta ka ịgba anyị ụkwụ n'eze. Gwa anyị aha gị. Gwa anyị obodo gị. Maka ọrụ anyị ihe ntị anyị chọrọ ịnụ maka ezumike izu 13 gara aga. Chibụzọ mere ntị ka ọ bụghị ya ka a na-agwa. Ọsụsọ bidoro suwe ya n'ọba aka. Ụkwụ ya jụrụ imegharị ahụ, mana oche ọ nọ n'elu ya na-asịrịrị ya, nwoke ngwa anyị okwu. Chibụzọ bụ ụzọ nọgharịa ka agwọ rolo mbe. Ọ tụgharịrị lee ụmụaka ibe ya anya n'otu n'otu. Ha dum jikwa anya nke ha gwa ya okwu akpụ n'ọnụ. Oge anaghị eche nwata. A tụrụ anya na nwata banyere klaasị nke 4 ga-agbasi ike
ịkwụ n'ihu ọha gwa ọha mmadụ okwu. Chibụzọ ọ kpachaghị anya kwaturu oche o ji nọrọ ọdụ tupu ọ kwụrụ ọtọ. Mgbe ahụghị anya ya na oche gbara tọrọ ụmụaka ibe ya ọchị. Ọ gara egwu pụta n'ihu klaasị mana ọnụ emeghị ya pem. Chibụzọ igwe mmadụ bụ nwatakịrị na-anọrọ onwe ya. Ọ naghị achọ nsogbu, ọ naghị ekwukewe okwu, mana ọ bụghị ya ka ọ ga-eji were nkịtị tụọ ụmụaka ibe ya ahịa. Ọ zara igwe mmadụ mana igwe mmadụ na-atụ ya egwu. Amarachi na-eso Chibụzọ ka ha si nọrọ n'ihu oche. Ọ machapụtara mgbe Obijiọfọ sịrị ya, Amara bịa zọpụta Chibụzọ. Ụmụ akwụkwọ ndị nwaanyị nwere aṅụrị na otu onye n'ime ha ga-azọpụta nwata nwoke tọrọ atọ. Nwata abụọ Amara bụ onye okwu ma asịsị kwuwe. Kama okwu ga-agbado ya, ọ sụrụ ụtọ nkọm, ọ sụrụ Igbo, were asụsụ abụọ ahụ mere nri ya gwara ọgwa. Nne na nna Amarachi si ala ụtọ nkọm kpọrọta ya ka ọ mụọ asụsụ na omenala nna ya. Nke a bụ otu nnukwu ihe nne na nna ndị bi na mba ndị ọzọ na-emere ụmụ ha, ndị nke ghọtara na ka mmiri siri bụrụ ndụ azụ, otu ahụ ka asụsụ siri bụrụ ndụ mba. Aha nna Amarachi bụ Otigba. Otigba ji ụtụtụ gaa ọrụ oyibo n'ụtọ nkọm. Ọchịchị rie taa nwụọ taa batara ala Igbo mere nwoke jiri chọrọ ihe ya dị n'uko ala gawa n'uko elu. Mgbe Otigba batara obodo ahụ a na-akpọ ụtọ nkọm, o bidoro gbawa mbọ ka nwoke, ka nwaafọ Igbo. Otigba mere n'elu chaa, Otigba mere n'ala chaa. Mgbe Otigba hụrụ na ọ ga-eribido ya, o si n'ala ụtọ nkọm lụọ nwaanyị. Nwaanyị ụtọ nkọm bụ nwaanyị maara obi di ya, mana Otigba akpụghị mmiri n'ọnụ gwa ụmụ atọ ọ mụtara n'ụtọ nkọm na eje elu jee ala na onweghị ihe dịka be ọnya. Chibụzọ buru ihere kwụrụ n'akụkụ mgbe Amarachi batara ọgbọ. Ihu Amarachi gbara ama na ọ kwadoghị akwado, ka a ga-asị na mmụọ ya alọtabeghị na ya bụ ezumike ọ gara. Otu nwata akwụkwọ rịọrọ ya sị, onye nzọpụta, lee Chibụzọ zọpụta. Mana Amarachi atụpụghị ọnụ. Gwa anyị okwu. Ya bụ okwu akpụ n'ọnụ esiela ike. Asụsụ Igbo adapụtaghị Amarachi n'ọnụ nke asụsụ ụtọ nkọm ji adapụta. Nkịtị Chibụzọ jiri tụọ ụmụ akwụkwọ ibe ya ahịa ka Amarachi jikwazi tụọ ha ahịa. Omume ya atọghị ụmụ nwaanyị ibe ya ọchị. Ha dum enwechara aṅụrị na mmeri ga-abụ nke ha. Ndị maara Amarachi ghọtara na ọ kpachaghị anya. Ọ bụghị omume ejiri mara ya. Ọchị agaghị atọ nne na nna ya n'ụdị iberibe ahụ. Nke ka nke bụ na Amarachi kwụ ọtọ n'ihu ụmụaka ibe ya, bido ịtụchasị mbọ aka ya. Anya ya bụzi olele gaa n'elu, olele gaa na mkpụrụ aka ya, ebe ya na ihe na-eme. Chibụzọ zara igwe mmadụ, mana igwe mmadụ tụrụ ya egwu. Amarachi pụtara n'ihu ụmụntakịrị ibe ya kachie ntị gba nkịtị. Chi ya wee kachie ntị gba ya nkịtị. Onye gwa anyị okwu ruru ugbu a bụ Ọbịagịrịakụ, mana Maazị Obijiọfọ ahụla ebe ọkpa okwu ahụ o wepụtara na-aga. O were kpebie n'obi ya ka ya bụ ndọrọ ndọrọ bụrụzia n'etiti ụmụ akwụkwọ ya ndị nwoke na ndị nwaanyị. Usoro Obijiọfọ ji akụzi nkụzi nke ya bụ egwu na amụ. Ọ ghọtara ọfụma na usoro nkụzi ezighị ezi na-eme ka ụmụntakịrị bido jọwa ụjọ akwụkwọ ma ọ bụ tụwa ndị nkụzi ha egwu. Chukwu ji ekwu, bịa nyere anyị aka zọpụta Amara. Maazị Obijiọfọ gwara Jekwu na ekere mgba na-akpọ ya n'ọgbọ.
obi dị ụmụ akwụkwọ ya niile ụtọ n'ụzọ ya bụ ndọrọ ndọrọ na-aga. Chukwujekwu kwolili n'oche ka dimkpa ka ọ bụ, ma nwekwuazị ike ọkpụkpụ aka. Abụba dị ya n'ahụ karịrị afọ 10 ọ gbara n'ọnwa gara aga. Olu ya sụchiri asụchi ka ji adaka. Ọ bụrụ na Jekwu erughị dimkpa, o ruru ọkara dimkpa. Ọgbọ ruru ọkara dimkpa n'oge ọtụwaghị anya. Ume ọ ga-eji pụta ọgbọ ka ọ na-afụke mgbe ekere mgba kpọrọ ya oku mberede. Maazị Obijiọfọ maghara Ọbịageliakụ ka ya bụ egwuregwu were bụrụ nwoke gwacha ha okwu, nwaanyị agwa ha. Chukwujekwu tadoro eze arụ gara kpim pụta n'ihu klaasị. Ọ kwụ n'ihu ọha mmadụ na-ele otu ezi anya ka ehi hụrụ mmanwụ. Ụkwụ ya ekweghị ezu ike. Ndeewo na ụmụ akwụkwọ ibe m. Aha m bụ Chukwujekwu Ngene. Ụzụ tụrụ. Ngwa Jekwu mepere ọnụ kọwaa onwe ya. Ụmụ akwụkwọ ndị nwoke tụrịrị mma ha elu na-atụfere ndị nwaanyị okwu na ya bụ onye nzọpụta ga-esi n'aka ha bịa. Ka ụzụ mechara dere, anya dum wụnyere Jekwu n'ọnụ. Ha na-ele anya ka okwu pụtawa, mana okwu agwụla. Ọchị juru Jekwu ntị, ju ya eze. Otito ntogbu ụmụ nwoke ibe ya toro ya mgbe ọ kọwatara onwe ya anapụla ya ihe dum ọ chọrọ ikwu. Ụkwụ ya bidoro na-aga tịwam ka onye ọkụ ala na-ere. Obi aṅụrị ndị nwoke nyụrụ ka ọkụ. Onye nzọpụta nke ha chekwudoro awụọla ha dum n'ala. Chibụzọ zara igwe mmadụ, mana igwe mmadụ tụrụ ya egwu. Amarachi, nwa mụrụ n'ụtọ nkom, pụtara n'ihu ụmụaka ibe ya kachie ntị gba nkịtị. Chi ya wee kachie ntị gba ya nkịtị. Chukwujekwu na ụkwụ tịwam ya na-akọwara ụmụ akwụkwọ ibe ya na njem ọ gara na ya bụ ezumike izu 13 mere ya ụkwụ ezu ike. Ọbịageliakụ machapụtara ngwa onye nkụzi ji isi gwa ya na ekere mgba na-akpọ ya. Ọ pụtara n'ike na ebube. Ogologo ntutu Ọbịageli na-aga aka nri na aka ekpe mgbe ọ na-azọpụ ije. Ndeewo na ụmụ akwụkwọ ibe m. Ihe eji mara m bụ Obi, mana ezigbo aha m bụ Ọbịageliakụ maka mma. Abụ m onye Ebenatọ. Ụmụntakịrị ndị nwaanyị tụrụ ụzụ mgbe onye otu ha mepere ọnụ. Obi emeela ha mma. Ndị nwoke chi obi n'aka ma chebiri mgbe okwu ga-agbado Ọbịageli na akpịrị. Ọbịageli gbara kịrịkịrị na nwaanyị, mana o jighị ya n'ọnụ. Uwe ya na-egbu amụma. Ọta njere na uhie ọnụ nne ya tere ya mere ya obere atụ mma. Ọnụ siri Ọbịageliakụ ike mgbe ọ na-agwa ụmụaka ibe ya okwu. Ezumike izu 13 gara aga enweghị oyiri n'akụkụ nke m. Mụ na nwanne m nwoke aha ya bụ Nwabueze gara ikwu nne anyị na Ebeteghete. Nne Ebeteghete bụ nnukwu nne. Nwabueze si na ọ bụ ya mụtara ndị Ebeteghete niile. O doro m anya na ọ bụ naanị ụmụ 7 ka nne mụtara. Ka o siri bụrụ na nne Ebeteghete mụtara ndị obodo ahụ niile gbara mgharị ruo taa. O teghị aka tupu ụmụ akwụkwọ chọpụta na okwu na-agara Obi ozi. Ọnụ ya dị nkọ. Ọ bụghị mmanụ Ebeteghete ka o ji eri kịrịkịrị okwu nke ya. Ofe nsara ka o ji eri ya. Ebe niile dara jụụ. Obi bụ onye izizi na-agwa ha ihe ntị ha chọrọ ịnụ. Akụkọ na ịnyanga so ya mere na onye ọbụla chedolo ntị, chedo anya mgbe Obi malitekwara ịgwa ha okwu. Akụkọ ifo kwuru akụkọ ifo ka nne Ebeteghete ji emere anyị nri abalị. Ọ na-aga eke Ebeteghete ụbọchị eke ọbụla ma gotekwara mụ na Nwabueze ọgba ntụcha.
ụbọchị ndị ọzọ anyị na-eso ya gaa ugbo ma ọ bụ gaa na njin gaa kwọọ ọka. Aka na ụkwụ na-aghọ nne nkọ mgbe ọbụla. Ihe ọ kpọrọ asị na ndụ bụ mmadụ ịnọ nkịtị, enweghị ihe a na-eme. Mgbe nne ga-asị ka ya zuo ike, mgbe ahụ ka ị ga-ahụ ya ọ naghị atụcha egwusi, ọ na-agbacha ọka. Mama Ebeteghete bụ onye gboo, agadi ekwe nka. Ihe ndị gboo juru ya ahụ. Unyi ka o ji asa eze ya, werekwa ncha ngụ asa ahụ. O meera nnukwu agadi, mana eze ya siri ike, na-enwukwa gbaa. Anụ ma ọ bụ ọkpụkpụ ọbụla batara ya n'ọnụ bụ ogwugwe ka ọ na-egbe ha. Nne Ebeteghete bụ otu nwaanyị n'ime otu nde. Omume na okwu ọnụ ya na-abụrụ m ihe ịrịba ama. Ọ sị na mgbe elu bụ ala ọsa, na akwụkwọ dị n'ọhịa na-agwa ya okwu. Ajụọla m ya ugboro ugboro maka mgbe elu bụ ala ọsa, mana nne na-asịrịrị na ọ bụ mgbe nwanụ ezi dị n'ukwu ụkwa. Akụkọ maka Mama Ebeteghete na ihe mere na Ebeteghete juru Ọbịageriakụ ọnụ. Ọ bụrụ na Maazị Obijiọfọ asịghị ya chere nwa m, ọ bụ ya enweghị nkwụsị. Ụmụ akwụkwọ ụfọdụ ndị ụkwụ na-ajụ oyi gbara onwe ha ume ebe ọ bụ na ọ bụ ga-emenwu ya, na ha ga-emenwukwazị ya. Chibụzọ zara igwe mmadụ, mana igwe mmadụ tụrụ ya egwu. Amarachi Nwadiala Ụtọnkom pụtara n'ihe ụmụntakịrị ibe ya kachie ntị gba nkịtị, chi ya wee kachie ntị gba ya nkịtị. Jekwu si na nje o jere na ezumike izu 13 mere ya ukwu ezu ike. Ọbịageriakụ gwara ụmụ akwụkwọ ibe ya gbowa na ya ebughị isi abụọ. Ọ bụrụ na m ga-emenwu ya, ị ga-emenwu ya. Gwa anyị okwu adaghị Arinze mberede. Okwu dịkwuazị ya n'ọnụ eri oge nne mụrụ ya. Arinze bụ nwata na-ekwu chọọ chọọ chọọ. O so na ndị na-emekarịsị mkpọtụ na klaasị, mana ihe o ji anafe ihe dum ahụ bụ na ụbụrụ ya dị nkọ. Ntị ya ghe oghe mgbe ọbụla onye nkụzi na-ekwu okwu. Isi ọpịọrọ ya bụ sọ amamihe jupụtara ya. Akụkọ ọbịa ịkọrọ maka nne ya ochie mere Arinze jiri tụgharịa obi ka ọ gwa ụmụntakịrị ibe ya na ya makwuazi ndị gboo. Na mbụ, Arinze chọrọ ịkọrọ ndị otu ya maka obodo ahụ bụ mba Amerịka o si lọta. Nne na nna ya si obodo Texas dulọta ụmụ ha dum. Arinze anọọla afọ 2 n'ala Igbo. Ọ gbanwere obi ya ka ọ nụchara akụkọ maka ndị gboo n'ọnụ ọbị. Ya onwe ya ga-akọrọ ụmụaka ibe ya ihe ọ nụrụ n'ọnụ okenye banyere ala nna ya. Aha m bụ Arinze Chukwumonsọ. Abụ m onye Agụlụ. Ezumike izu 13 gara aga bụ na Ngada Diọkpa ka m nọ mee ya. Diọkpa bụ nnukwu nna m. Ghụchaanụ ntị ụmụ akwụkwọ ibe m ka m gbaa unu ụkwụ n'eze maka ụwa mgbe gboo. Ntị kwa ụmụntakịrị niile ọtọ. Asụsụ Igbo egheghị eghe n'ọnụ Arinze, mana nke ahụ mere akụkọ ya ji tọọ ụtọ pụrụ iche. Arinze nọgharịrị lee ụmụntakịrị ibe ya anya n'otu n'otu wee bidokwa akụkọ nke ya. Ụwa ndị mbụ na ndị egede bụ sọ ihe arịma nakwa akụkọ na-ebu isi jupụtara ya. O nwere oge osisi niile na-agagharị agagharị dịka ụmụ anụmanụ. Diọkpa si na oge ahụ bụ oge ụwa dị n'ụtụtụ. Osisi niile dị n'ọhịa na-achọrọ ụmụ mmadụ bịa n'ụlọ mgbe ọbụla mkpụrụ ha chara. Ụmụ mmadụ na osisi na-ebi n'udo. Ụwa bụ nke ha na anụ bi n'ọhịa. Ọ ji oke osisi bụ onye ndu ndị ya. Ọ bụ ya ka okike ha nyere osisi ukwu na osisi nta ndị ọzọ n'aka. Diọkpa si na ndụ bụ onye biri ibe ya
onye biri ibe ya biri. Oge ihe mgbu ukwu osisi niile bidoro ka Diọkpa si kwu bụ mgbe nwa ọkọchị kpọrọ afọ 8 n'ala Igbo. Mmiri niile dị n'ala Igbo tara kpamkpam. Anụ ala ahụghị mmiri ha ṅụrụ, nke anụ elu ji hụ nke ha suru ọnụ. Onye gara n'iyi afọ 8 zuru ezu abụzikwa gị maka ịchụ mmiri, ọ bụzi igwuru nzu ma ọ bụ igwuru ụlọ. Ọdọ mmiri niile kpọchara nkụ, gbawachaa ka ite ụrọ. Ọ ji oke osisi duru ụmụnna ya gakwula ala. Ha bere ala ire ọma, rịọ ọrịa na akwụkwọ ndụ dị ha n'ahụ amanwụchala. Ala kwetere na ọ ga-ebunye ọjị na ikwu ya otu nnukwu ite mmiri, mana tupu ya ga-eme nke ahụ, osisi niile ga-achịnye ya ụkwụ ha ruo mgbe ha ga-ebughachi ite mmiri ya. Arinze na-akọ akụkọ nke ya ka a ga-asị na ọ n'oge ya bụ ihe mere. Ahụ ya niile bụ sọ akụkọ, aka na ụkwụ ya sokwa akọ ya bụ akụkọ. Isi ọpịa ọrọ ya na-ekwere ya egwu, nke na ụmụ akwụkwọ ibe ya na-ahụ akụkọ na-aba ha ntị ka ọ na-eme ha n'anya. Asụsụ Igbo egheghị eghe n'ọnụ Arinze, mana ọ chọghị ịma. Onye na-achị ya ọchị na-achị onwe ya. Ebumnobi Arinze mmụọ nsọ bụ ka o tụrụ ugo na ndọrọ ndọrọ ahụ. Maazị Obijiọfọ emeghị ka ọ bụ ya. Nkeji ole na ole ka ọ na-enye nwata ọbụla maka gwa anyị okwu, mana ọ hapụrụ Arinze ya kọrọ gawa. Ihe ntị ya na-anụ dị ya ụtọ. Obijiọfọ anụchala akụkọ dum mere n'ala Igbo. Ọ nụla ka nnukwu mmọnwụ siri machapụta n'ọnụ ahụhụ, nụ ka ugiri si kwuo enwe eze. Ọ nụkwuola ka ji agadi nwaanyị sinyere n'ọkụ siri puo ome ka chi bọrọ, mana ọ nụbeghị akụkọ maka mgbe nwanụ ukwu osisi niile na-apụtakwa ụmụ mmadụ ọrịrị. Maazị Obijiọfọ, onye mmadụ niile na-akpọ ọmachancha, mụtara otu akụkọ n'aka nwata akwụkwọ ya. Nke ka nke bụ na ọ hụrụ ihe dị Arinze n'ime. O kwere n'isi mara n'ezie na ọkụkọ ga-abụ oke na-ebido n'eju. Na mbụ, nna Arinze Chukwu bụ Ndukwe chi obi n'aka maka ọdụdụ nwa ya. Ihe Arinze n'ala Igbo ga-aga ma o lee anya ọhụghị nne ya, ọhụghị nna ya. Obi esighị nne ya ike, mana ọ maara na mmụta tọrọ atọ ụmụntakịrị ga-enwe. Akọ na uche zuru oke nke a na-akpọ akọ bụ nke si ala Igbo. Arinze Chukwu ejighị ụjọ eto okorobịa. O mere ka nne na nna ya mara na ndulata ha dulatara ya n'ala Igbo bụ n'ala Nlo ka ha tụrụ ya. Onye na-enyekarị Arinze obi aṅụrị bụ Diọkpa, nnukwu nna ya. Diọkpa abụghị mgbada taa. Ụmụ ya ndị nwoke na ndị nwaanyị alụchala di ma ọ bụ lụchaa nwunye. O nweghị nke bi n'ala Igbo ma ya fọdụ ibinyere nnukwu nna ha. Ọ bụghị sọ Diọkpa nọ n'ụdị ọnọdụ ahụ. Okike kere akụ oyibo nyere akụ oyibo mmiri ọ ga-aṅụ. Otu aka ahụ ka okike kere ala Igbo siri nye ala Igbo nke ọ ga-eri. Nnukwu arụ mere Igbo bụ na ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa a mụrụ n'ala Igbo enweghịzi okwukwe n'ala Igbo ga-eme ha mmadụ. Ụkwụ ọsọ ha dum ji agbapụ n'ala nna ha bụ nke eleghị anya n'azụ, ka a ga-asị na ha dum emerụọla ala. Nwoke tolite ya na ọsọ, nwaanyị tolite ya na ọsọ. Igbo si na ọkụkọ merụọ ala, ala achụwa ya ọsọ. Ụmụ Igbo na ọsọ na-eme, mana ọtụtụ amaghị ebe ha si merụọ ala.
ha jupụtara mba ụwa niile. Ebe ka ụmụ Igbo si wee melụ ala? Kedu ebe ụmụ Igbo si melụ ala? Ka bụ ajụjụ nkata anyị ga-akpa oge ọzọ. Kedu ebe ụmụ Igbo si wee melụ ala? Ụmụ Igbo merụrụ ala ka ọ bụ okwe azụrụ azụ? Ihe na-ebe eme na one Nigeria, ọ bụ ụmụ Igbo na-eme ya ka ọ bụ okwe a na-eji isi ụmụ Igbo azụ? Ya bụ nkata dịbụ oge ọzọ ka anyị na-agakwa na onye na-anụ ọnụ ya bụ Maazị Ndụ. Maazị Ndụ bụ onye ihe ọgụgụ, bụrụkwazi onye ihe odide. Nwoke tolite ya na ọsọ, nwaanyị tolite ya na ọsọ. Igbo si na ọkụkọ merụọ ala, ala achụwa ya ọsọ. Ụmụ Igbo na ọsọ na-eme, mana ọtụtụ amaghị ebe ha si merụọ ala. Ha jupụtara mba ụwa niile ebe ha na-achụ ife afọ ga-eri. Ugboro ugboro ka ndị nne na nna na-ekwe ekele maka ụmụ ha ndị gara mba, mana ụfọdụ nne na nna ndị a bụ atụrụ mụrụ ebule, ha gba aka nwa. Diọkpa nwere nnukwu aṅụrị ka ọ nụrụ kemukemu na nwa ya bụ Ndukwe chọrọ idulata ụmụ ya niile n'ala Igbo. O ji nnekwu ọkụkọ kelee ndị ichie maka na ihe ọ tụrụ ụbọchị n'ahịa ka ụbọchị zụtara ya. Ndị ichie ekene o. Arinze ji obi ya niile nnabata ala Igbo. Ọ na-eme ihe ọ bụla ọ hụrụ ụmụaka ibe ya na-eme ka mmadụ ghara ilewe ya anya ebere. Ọ chọrịrị ịgwa nne ya na nna ya na ya eluola ihe eji nwoke eme. Otu ihe kụnwụrụ ya ahụ abalị ole na ole na mbido bụ ụbọchị ọ hụrụ ka ụmụntakịrị ibe ya ndị nwoke ji obi aṅụrị tinye ọkụkọ mma na akpịrị. Ụbọchị ahụ bụ ụbọchị nnukwu mmemme. Diọkpa gbara 100 afọ. Na ya bụ mmemme ka Arinze chọpụtara na obi tara ụmụaka mmiri. Arinze na ụmụnne ya ji anụ ọkụkọ emere atụ na mba Amerịka ebe ha si lọta, mana ha ejibeghị anya ha abụọ hụ ka ọnwụ si egbu ọkụkọ. Ọ na-anọchapụkarị anọchapụ mgbe ọbụla mma ekwu chọrọ ịga ewu ma ọ bụ ọkụkọ n'akpịrị. Ọ bụghị egwu ka ọ na-atụ, kama ọ na-enwe mwute maka ọnwụ mberede bịakwutere anụmanụ n'ọrụ onwe ya. Ụmụntakịrị ibe ya na-enwe olileanya ụbọchị mmemme ọbụla ewu na ọkụkọ na-anwụnyụ anya n'aka ha ugboro ugboro. Ka ọ batara Arinze ahụ na ọkwa mba na-achị n'olu n'olu na itinye ewu na ọkụkọ mma n'akpịrị so na njirimara Igbo. Arinze Chukwu jizi aka ya na-etinye ewu ma ọ bụ ọkụkọ mma n'akpịrị. Ihe na-agụrịrị Arinze bụ ka o tụrụ ugo n'ihe ọbụla ọ na-eme. Okwukwe na ntachi obi ahụ ka o ji kwụrụ n'ihu ụmụ akwụkwọ ibe ya ịgwa ha okwu, ka ọ gwa ha na ebe ọ bụ imenwuru ya na ya ga-emekarị ya. Ntị adịkwa. Diọkpa na-ekwurịrị na ndị kọrọ akụkọ banyere ala Igbo kọrọ otu o si masị ha. Arinze na-akọ, ha akọnyeghị mbekwu na nwunye ya bụ anị mkpamkpam. Ha akọnyeghị eleke ntị ọba nke ha ji kọnye ogwumagala. Ha akọnyeghị enyi onye nke mbekwu gwara na ọ bụ ya ga-abụ onye isi oche. Diọkpa kwukwara na o nwere ogwu ụmụntakịrị ji mmiri ume mere ọgwụ mgbochi. Ha ṅụcha ha na-edo ahụ. Mgbe ụlọ mpochi dị n'agụ, oge ahụ ka ịkwụwa aka ọtọ bụ omenala. Nwoke na-agara onwe ya, nwaanyị na-agara onwe ya. Kedu ka ọ ji oke osisi na ndị ya siri gbanarị ihe mgbu ahụ dakwasịrị ha? Maazị Obijiọfọ na-ajụ.
Obijiọfọ achọghị ka Arinze pụọ n'ụwa akụkọ ya. Okwu si Arinze n'ọnụ apụta metụtara ya. O ji anya nke ime mmụọ na-ahụ ụnyaa, na-ahụkwa ụwa nke Arinze Chukwu na-ekwu maka ya. Nnukwu ihe mgbu dakwasịrị Ọjị Oke Osisi na ndị ya bụ isi mbido ụbọchị adịghị mma n'etiti osisi niile. Arinze echefughị ọkpa okwu ya. Ebe ahụ ka ụwa ukwu osisi mebiri. Ọjị Oke Osisi na ndị ya ji obi aṅụrị nara ala nnukwu ite mmiri ma chinye ala ụkwụ ha. Ha nabatara ọnọdụ nga mkpụrụ ọka ụkwụ ha nọ n'ala ma nwee olileanya na ajọ ọnọdụ bụ naanị nwantịntị oge, na ha ga-enwere onwe ha mgbe na-adịghị anya. Ka ụbọchị gazitere na ha ga-ebuchighara ala ite mmiri ya ma nwere onwe ha, ndị kwe na ndị ekweghị ewuola ụlọ n'etiti ukwu osisi niile. Ụmụ mmadụ ji aghụghọ tinye nkewa n'etiti ha dum, werekwa ọchịchị rie taa nwụọ taa wakpo ha niile. Osisi ụfọdụ enweghịzikwa mmachi ibughachiri ala ite mmiri ya. Ọtụtụ n'ime ha nabatara nchedo ụmụ mmadụ, nabatakwuazị isi ụmụ mmadụ sara ha. Unere si na ọnwụ na-egbu ya na-abịa ngwa ngwa isi ya chara ma ọ hụghị onye gbupụrụ ya, na obibi ya bi na be mmadụ kara ya mma. Ede ka ụmụ mmadụ kwere nkwa na ha ga-ekponyere ya agbụgbọ ugboro ugboro. Ede wee chefuo na mgboko ụlọ obibi ya bụ sọ ikpo agbụgbọ. Ede duru di ya bụ ji, duru nne ya ochie bụ ọna, duru nduku, nakwuru ụmụ mmadụ ka ọ paa. Ugiri na ube chere na nsogbu ha ga-adị mfe ma ha binyere ụmụ mmadụ. Ha abụọ gbara mgba azụ ịhụ na ibe ha ebuchighagịrị ala ite mmiri ya. Ụdara si na ugwu ya enweteghị n'ọhịa ka ụmụ mmadụ nabatara ya ma kwanyere ya. Ala jide ụkwụ m ma ugwu m dịrị m. Nke ahụ bụ okwu si ụdara n'ọnụ pụta. Ukwu osisi enwetaghịzi onwe ha mgbe ọkọchị afọ 7 bịara na njedebe. Mma onye iro egbubiere ụdọ ahụ jikọrọ ha dum. Ala gwara Ọjị na ụmụnna ya ụfọdụ na ha dum ga-ezukọrịrị ma buchigha ite mmiri ahụ. Ukwu osisi ejikọtanwughị onwe ha ọnụ. Ya mere osisi niile jiri tọ n'ala ruo taa. Ndị chere na ụwa ga-akara ha mma ma ha binyere ụmụ mmadụ ahụghịzi ọnụ ha jikọọ ihe mere ha. Ukwu osisi ndị nke kwụsịntịrị n'ọhịa, ụmụ mmadụ ekweghị ha ṅụọ mmiri tọgbọ iko. Adịghị n'otu emere ukwu osisi alụ. Ọhịa bụ naanị ebe dị anya ka esi ahụ ya na ọ bụ ọhịa. Onye ruru ọhịa nso ga-ahụ na ukwu osisi ọbụla kwụrụ onwe ya. Arinze Chukwu gbatụrụ obere nkịtị ka o kuru ume. Obi aṅụrị juru ya ihu. Maazị Obijiọfọ atụbaghị anya na ọ bụ okwu o wepụtara n'ụtụtụ ahụ ga-amịtara ya na ụmụ akwụkwọ mkpụrụ amamihe dị otu a. O ji isi gwa ụmụ akwụkwọ ndị ọzọ ka ha kwụrụ ọtọ. Aka niile na-akụrụ Arinze. Okwu ọ gwara ụmụ akwụkwọ ibe ya dị ha ụtọ na ntị, jupụtakwa na amamihe. Obijiọfọ kwere Arinze Chukwu nkwa, kwekwuazị ụmụ akwụkwọ ya na ya bụ arụ mere Ọjị Oke Osisi na ndị ya ga-eruriri ndị ọka mmụta nọ n'ala Igbo ntị. O kwekwara ha nkwa na ya bụ akụkọ ga-abarịrị n'akwụkwọ. Anyị ga-agba mbọ chịkọta akụkọ niile gbasara Igbo. Nke a bụ nkwa Maazị Obijiọfọ na-ekwe ụmụ akwụkwọ ya. Akụkọ gbasara ndụ ndị Igbo
akụkọ gbasara ndụ ndị gboo hapụrụ anyị ha dum ga-aba n'akwụkwọ edemede ma nwekwa ọnọdụ nke ha n'ọba akwụkwọ. O luola na anyị ga-eji ọnụ anyị kọọ akụkọ banyere ndụ anyị, banyere ntọala, banyere asụsụ anyị, maka na ọ bụrụ na agụ enweghị onye nke ya ga-akọ ka ihe siri mee n'ọhịa, akụkọ gbasara nta ga na-etoriri dị nta. Nke a bụ njedebe ya bụ akụkọ. Anyị na-ekene unu niile. Cheta na mbụ Maazị Ndụ. Chetakwa na akụkọ a bụ akụkọ egwuregwu maka ezinụlọ, maka ụmụntakịrị. Ọ ga-enyere ụmụntakịrị aka maka ị na-amụta asụsụ Igbo. Anyị na-agụpụta ya na nkwuwa okwu ka anya bụ okwu ga-esi wee na-ada ụda na ntị nwafọ Igbo ọbụla. Sonyere anyị na ọkụ amoosu bụ YouTube. Aha iji wee mara anyị bụ Ancestral Whispers. Anyị ga na-eweta akụkọ ọbụla, ihe ọgụgụ ọbụla edegara ndị Igbo ugboro ugboro. Maazị Ndụ na-ekwusi ike na anyị agụọla ihe ọgụgụ edegara ndị German, anyị agụọla ihe ọgụgụ edegara ndị Rome, anyị agụọla ihe ọgụgụ edegara ndị Gaza. Nke anyị ka anyị na-ekwu maka ya. Ọma nwa anyị n'afa ya gaziela ụnọ. Onye ahụrụ tata biko ka ahụkwa na ya echi. Onye agba n'ọsọ n'olue nọ n'omume, onye agba n'ọsọ ndị dugu ekele ichi eze wechi eze nzuzu, onye agba n'ọsọ eze nzuzu.